know where it is coming from. Yes. Bịa mmadụ akwa ichi inye m ego m. Mmadụ ihu 50 miss calls m nyere gị. Ihu 50 miss calls m ama gakwara gị ije o. Aka ịhụrụ ego ama gakwara gị ije. M gakwara gị ije ị gakwa agaligwe. Mmadụ nyekwe m ego m. Mmadụ asị m nye m ego m Christmas eruola biko. Mmadụ ma ị na-enye m ego m mmadụ gee ntị ị kọtụrụ fon n'isi m. Bịa mmadụ ị kọtụrụ fon n'isi m. Oke ka m kpagharịkwa ma kpagharịa. Bịa mmadụ ịgbanyela m fon n'isi. Mmadụ ịgbanyere m fon n'isi. Mmadụ ịkwa ihe isi o. Mmadụ aka ịgbanyela m fon n'isi. Chere ka m try nọmba nwaanyị gị. Ọ ịgbanyụkwala fon nwaanyị gị. Mme gị ihe mmadụ mme gị ihe ihu gị ga-adị ka ihu Ọsịbanjọ. Aka ịhụrụ ihu reseshọn ahụ bụ ara Igbo mme gị ihe so Disemba ka ị na-achọ ka ụmụ m rere rice akwa ya. Mmadụ kpacharakwa ya ego. Chere aka aghọrọ m ama agara gị ije. Ọrịa ngela Chineke azọọla gị. Bịa mmadụ nye m ego m. Mmadụ isi m gara gị dị iche m gaa. Mmadụ nye m ego m ọwụ taa ka ị kwuwere ihe 2 years ago ị gwara m na ị ga-enye m ego m first in January abaa ịgwa m Easter isi erute gị sị m na ka abaa gaa August meeting. Mmadụ nye m ego m ego a mịbaba ebirie ejikwa m anya ọma nye gị o ọnụ ijikwa m ebiri ego awụ m ọnụ iji enye m ego m. Mmadụ nye m ego m nyere gị nye m ego ewerere m ego nye gị. Mmadụ ego m ka m werele ego nye gị na gịnị mere agbacha Disemba agbacha nne gị. Mmadụ leme ka m gwa gị eziokwu ka m adọra gị isi mmadụ ama eme gị ihe. Mmadụ ama eme gị ihe. Mmadụ akwa gị mmecha gị ihe aka ịhụrụ ego ahụ ị ga-eji agwa onwe gị n'ụlọ ọgwụ. Mmadụ chere m nsogbu anụ. Hello mmadụ ihe akwụna otu esi eme mmadụ nye awụ otu esi eme ihe. Nwanne ị ma na ihe agbagawụ Disemba ihe agbagawụ Disemba ụmụaka ele ihe ha ga-eri ụmụaka ele ihe ha ga-eyi. Mmadụ ego ole ka ị ga-enye m gị biko chọrọ m something. Mmadụ ihe wee ego m ayọgazi gị ego m. Mmadụ biko gbazinge m ego m. Mmadụ biko gbazingetụ m nyetụ m ntị. Mmadụ ayọ ka m nyọga gị ikpere m nọ n'ala biko. Mmadụ enwe ebe m na-aga aga m agara gị ije ọwụla biko gị m agara m ije biko nye m ego m. Mmadụ akwa yọla nga ahịyọ. Mmadụ ayọla nga o ejikwala m obi Chineke yọọ gị na mmadụ oke mmadụ aga m agara gị ije. Mmadụ aga m agara gị ije. Mmadụ aga m eme gị ihe. Mmadụ aga m eme gị ihe o. Mmadụ akwa mụ aka iji egwuregwu ngwa cherezie m na cherezie m ị ga-ahụ m n'ụlọ gị right na cherezie m ma ọsọ ata n'ụlọ gị a ma etiga everywhere ọkụ ma polisi ma mụpụ ihe niile ha ga-abịa ụka m na gị ga-aga na ekpecha ya na chọọchị ekpe ya na kọt ekpecha na kọt ekpe ya na shran. Mmadụ ama eme gị ihe. Okige weta 5,000 ugbu a ka ị bara mmadụ yes mmadụ ọwụ iwe ma mmadụ na-eji gị ego laji ise iwe eji mmadụ na ịmụ na anya 5,000 n'ime ego m. Onye iji 1 million naira nye m 5,000 ọ ga-enyere m aka mgbe ore ya n'oge mgbede. Gị nyekwana ugbu a gị na-eme inye m ugbu a nkịta nwụọ. Mmadụ biko mụ achọghị oge mgbede gaa ha biko sọ bụ oge mgbede na gịsị m n'ụtụtụ ọ bụ ọtụtụ gịsị mmadụ biko 5,000 na akụ imere ọcha atọ m biko nye m ego biko
oke mmadụ ngwa na-echeghị m alat ngwa mba ma emeghekwe m mmm biko o ego m ka itiri na mmm bukwe gị mmadụ eme gị ihe mmadụ oke cherezie m